ndị ọma na-esonyere m, ekenekwa m ụnụ na mgbe ụtụtụ a, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, mgbe ole iji hụ ihe onyonyo m. Abịara m ka m jụọ ajụjụ. Ọ na-eme ụmụaka binye ịga akwụkwọ n'ụtụtụ, karịsịa ndị nke aka nọ n'ọta akara, abịa ndị nne na nna gotezie biskit dị iche iche, bred, ihe ọtịta na ihe ọṅụṅụ, na-ejucha ụmụazị ha na ihe ratụratụ, nyecha ha sị ha were gawa n'akwụkwọ. Ma m chọrọ ka m jụọ, biskit a na-enye ụmụazị, ka ihe a na-akpọ ya n'Igbo? Kedu ihe a na-akpọ biskit n'Igbo? Ama m na ị ga-asị m achịcha, ama m na ị ga-asị na achịcha, mana ka ihe a na-akpọzi bred n'Igbo, ọ wofu achịcha ahụ, bred, achịcha. Echefukwala na ndị Enugu na o nwekwara nri ndị Enugu a na-akpọkwa achịcha. Mana m chọrọ ịma biskit anyị na-ede enye ụmụazị, kedu ihe a na-akpọ ya? Ọ bụrụ na ị maara ihe a na-akpọ ya, biko kọwara m ihe iche na a na-akpọ ya na ohere, ebe enyere ohere ide ihe na ihe onyonyo ma gaa n'akara ebe enyere ohere ide ihe, gwa m ihe a na-akpọ biskit n'Igbo. M chọrọ ka m nụ ihe unu nwere ike ikwu. Gwa m ihe a na-akpọ biskit n'Igbo. Tinyere m aka n'akara ịhụnanya, tụsara m ozi a ka m nụta okwu ọnụ ndị ọzọ. M chọrọ ịma ihe a na biskit a, ihu ebe a na-afụkọ ihe ụmụazị biskit, ewere afọ iju ha na-akpa akwụkwọ nke dị iche iche, aha biskit dị iche iche. Biskit ahụ kedu ihe a na-akpọ ya n'Igbo? Ndewo. Ana m ele anya ka m hụ ihe nwere ike ikwu n'ọnọdụ a.